Gọvanọ Chukwuma Soludo ekwego nkwa na ọchịchị ya ga-aga n'iru na-akwalitekwa ikikere ụmụaka nwere. Gọvanọ Soludo na-ekwu nke anụnwa na International Children's Day nke afọ 2022 emere na Dr. Lesekwe Square dị n'Ọka be ebe ọ nọrọ wee kposie okwu ike ka enye nkwado maka ụmụaka n'ụzọ kacha mma. Ejike Abana wetara anyị akụkọ a. Isiokwu emume nke afọ a bụ Strengthening Supportive Systems for the Protection of the Nigerian Child, a wake-up call, bụ nke ebidoro na ya bụ ogige site na Gọvanọ Soludo inyocha Guard of Honor tinyekwara ịkwụ n'ahịrị. Gọvanọ Soludo onye kwu nwere nkwenye ya na ya bụ emume bụ nke eji were ekwu ihe dum gbasara ụmụaka, kwuru na ọ bụ na eme ụmụaka nke ọma ha ga-enwe ike bụrụ ndị ndu obodo a bụ Nigeria. Gọvanọ Soludo onye gụpụtara ihe ndekọ onye isi ala President Muhammadu Buhari dere kwuru na ọchịchị ya na-etinye ọtụtụ ihe n'ọrụ iji wee mee ka ebumnuche gọọmenti nyegara ụmụaka bụrụ nke a ga-emezu. Kọmishọna na-ahụ maka ụmụ nwanyị nakwa ihe gbasara mmekọ bụ Oriakụ Ifi Obinabọ kwuru na ya bụ ụbọchị ewepụtara maka ụmụaka bụ iji wee mee ka ndị eji okwu ha agbụ izu bụrụ n'obi na ha kwesịrị ị na-etinye ọtụtụ ihe n'ọrụ ka ụmụaka Naịjirịa wee chawapụ. Okwupụta okwu ụlọ omebe iwu steeti a, Right Honorable Uche Okafọ kwuru na isiokwu emume nke afọ a gbadoro nnọọ ụkwụ na nkwa Gọvanọ Soludo kwere mgbe ọ bịara, ma kwuo na ụlọ omebe iwu steeti a bụ nnọọ ndị izizi mepụtara iwu nke Girl Child n'ala Nigeria. Anọ na ya bụ mmemme bee achịcha oyibo. Chief Judge nke steeti a bụ Justice Ọnọchie Anyachebelu, ndị otu Executive Council steeti a tinyere Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezeajụghị, nwunye aka na-achị steeti a Oriakụ Nonye Soludo, nwunye osote aka na-achị steeti a Oriakụ Ibezim na ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme.